I cannot be voice of the East. Ebe anyị na-ewetala unu omenala Igbo n'ebe ọ dị ukwuu. Tata n'oge nkata onye mụ na ya nọ bụ onye ama dịka onye ozizi, onye afịa bụ Cletus Chukwu Emego nna no welcome. Nne m ekene m. No. Ama m na kọwara m gị ọfụma, biko kọwaa onwe gị kọwaa wee mara. Igbo bụ Igbo. Ndị adịghị n'ije agaghị ndị anyị fụrụ wee bịa ụwa. Ọ bụrụ na anyị pụta ụwa na anyị anọchiteghị anya ndị anyị ji maka ha bịa, kedu ihe ọ bụ? Onye mere njasị nke onye chiri ya zelu. Ọ ka bụ onye ozizi the beloved Lord Cletus Chukwu Emego Ogbodo ka unu na-anụ onu ya. Anyị bịa ka anyị tụnye ọnụ n'okwu ndị nwada. Nwoke ọma. Ajụjụ m nke mbụ wee bụrụ dịka onye ozizi, onye oje ozi, onye na-eme ihe omenala Igbo, kedu ka ihe melụ iji wee na-eme akwado ihe gbasatara mmekọ nwoke na nwaanyị, maọbụ ka nsọ ya n'oyibo, why are you gay? Ihe a ka unu kpọpụtara ebe a ka akọwa biko. Echekwa m na okwu a na ọ bụgolu ihe awụsagolu ọwara ya, mana anaghị eji mgbagbu aghara ọgụ. Ife a na-ama njeji mgbagbu ghara ọgụ bụ na ife ọbụla metụtala anya na anaghị ahapụ ya alara ụla. Anyị ya tinye ya bụ okwu ọnụ agbanyeghị ka o si wee sọ nsọ n'ọnụ, maka na ya bụ okwu na-asọ nsọ n'ọnụ. Ọ bụrụ mmadụ niile na-etinye ọnụ na ya, mana nke bụ eziokwu bụ asịghị m na m na-eme nwoke na nwaanyị, mana o nweghị onye ga na-agwọ ndị ara ga-agụ agụgọ na ya bụrụ onye ara. Maka na o enwe ebe ọ ya aba mba ịbali ya mba, ịma mmanụ ebe ị kwesịrị inwere ya ndidi isori ya wee yie ala. O nwekwa na onye na ịmago so onye ndị gị na ha na-anọ maọbụ ndị na-enekọta maọbụ ndị na-agbazili afọ gị na onye ahụ maọbụ afọ gị na ndị ahụ, anyị asị na ọ dịkwa ka onye a eso ha. Ya bụ na ọ bụrụ na esi na m na-akwado mmekọ nwoke na nwaanyị, nkwado ya abụghị n'ụdị na ọmagbuo onwe ya, kama na nkwado ya bụ n'ụdị na anyị ncha bụ mmadụ, n'agbanyeghị ka onye si eme, na a ga-eji ịfụnanya na ịdọchite azụ wee gbaziere. Ọkwa ife ịkpọ mbụ onye ozizi, kedu ka m ga-esi wee zizu ezigbo nke bụ ụzọ na ọ bụrụ na m buru ụzọ wee kachapụwa wee kpọba asị, m na-afụgo ozugbo nsị ọ bụghị onye a na-eme nwoke ibi, ọ bụla onye a na-eme nwaanyị ibi, ihe agbabalụ m ọsọ. Mana ọ bụrụ na m bịa sụọ asụsụ ị na-anụ, ige m ntị. Ndị na-eje ụka gụọ akwụkwọ nsọ asị gị na Jizọs bụ n'etiti ndị mmehie ka ọ na-anọ, maka na ndị o ji maka ya wee bịa. M asị na ọ bụrụ na ndị mmadụ si na nna akwado mmekọ nwoke na nwoke maọbụ nwaanyị na nwaanyị, ọ nghọtafie dị na mmekọ mụ na ha, ọ ihe dị na ya. Unu ajụpụtago m ihe ọpụta m n'ọnụ, mana nsogbu adịghị. Okwu gị amaka. Mana nna abịakwa na-anụ ka a na-akpọ gị dibia ndị gay, dibia ndị gay, ọ na-ada na-afịọ. Nwee sị ka mmalụ kedu ka isi nweta ya bụ afọ? Ọ dị ka eziri gị ezi. Maka na ọ bụrụ na ezighọ gị ezi, ị ga-aghọta na o nwee mgbe nsị gị oke ka m doo gị anya. Ife a bụ ọgụ dị eri oge nke na ndị otu m ndị anyị na ha na-eme omenala ha ekweghọzikwu mmekọ mụ na ha. Ụfọdụ na-asọ m asọ, ụfọdụ bụ o nwere emume na-eme kwa afọ ọbụla na ọnwa gbaa Mee. Ya bụ mmemme o nwere ụfọdụ m ga-asị ha bịa ka ha kwuo okwu ebe ahụ, zie ndị mmadụ ozi ọma ọdịnala, kụzie ife fasị na fa nara abịa maka na fa chọrọ mmekọ mụ na ha. Ya bụ na mgbe ya bụ okwu bịara, ọmụ bụ ihe si aga na-agbazi ọsọ, ọkwa ọmụnwa bụ ihe mmụọ si n'aka ya wee tụpụta atụmatụ, tụpụta alụ ka a esi wee gbazielu ihe dị otu a dị otu, ihe dị otu a dị otu a. Ọ site na ya bụ ihe ọ ya bụ anyị na-agakwa n'ilu akpọ okwu afa bụ ihe kpatara ha ji wee ụfọdụ ada akpọ m dibia ndị gay maka na m na-enyelu ndị gay aka ka ha ghọta onwe ha. Ụfọdụ na-akpọ m ya na ha ekwechirigo na onye a bụ ya, maka na inekwa anya mgbe ahụ ịfụrụ na nka fichelu kutes m na ana m ete kutes ete ma nke a na-ete n'ilu. Mgbe ahụ ebukwu mmadada nkwadoche
ya asị mba na onye a bụ ya nwoke ka nwaanyị mana famalụ na onye bịa na Rome ga-akpa agwa dịka ndị Rome ka enwe ike wee nabata gị maka na o nwere ndị m na-agwọ o nwere ndị m na-enyere aka ị gaghị abụrụ ha a threat. So onwe ife ndị bekee na-akpọ these guys. I was really living in these guys because I had so many of them who were confiding in me. You can't just come publicly and say I am not or I am. Adam koye na agwo oya ubiri na aja ọcha. So the identity of the people with HIV positive is in the secrecy of the doctor. So you don't come and go on go away gbowa because no nwere iko nwere onye ka chọrọ ịbịakwasị gị biko nyelu m aka. Agaghị m afọ onye na-emekọ nwoke na nwoke maọbụ nwaanyị na nwaanyị wee maa ya ikpe. Ọ bụrụ otu ahụ. Na m nwa ga-ama ikpe bụ ọ bụrụ na o nwere ka m ga-esinye nwere onye ahụ aka. Mana ebe ọ bụ na ọ enyemaka ka anyị na-enye site na ya bụ inye aka ka eji wee kpọbazie m Dibia Ndi Gay. Mana ụfọdụ ka na-aghọtafe ya. Famaro no the healer of the gay. Onye na-agwọ ndị gay. Ya nwoke na nwoke ma ọ bụ mmekọ nwaanyị na nwaanyị. Odoho ha anya. Mana unu ajụpụtago m ya. Amara m ka itinyere ọgwụ niile. So anyị ga-achị ma kedu ka isi wee malụ na ị na-agwọ ndị na-eme ha kedu ka anya bụ ihe si like how did it come, how did you even notice that this kind of thing is something ị ga-emenwu? So biko ike kọwara anyị. Akwa ngwa gị na-eziri ya ezi. Ife dị na mmadụ ibido kpọba onwe ya onye na-agwọ ọrịa maọbụ onye na-egbo mkpa onye o merụ na ama ndị oyibo si necessity is the mother of invention. Ife niile bụ atụmatụ a na-atụpụta bụ n'ụzọ iji gbo mkpa. Otu onye lụpụtalụ igwe aji ekwu okwu ọ nọgidere wee fụ na anọrọ ebe adị ọtụtụ na okwu na ama nnu ya. Ọ sị kedu ihe a ga-eji wee mee ka ya bụ mkpa ka ọ bụrụ ihe egboro. Abịara m maka na ana m agwụ egwu mgbe mmadụ na-achọcha akara aka ya. Mbịa na ogige ofu onye ọ dị m ka ọ ga-enyere m aka wee kwado m. Onye ahụ wee hapụ ihe a na-akọ. Nwoke ibe m wee gwaba m ka m si ma mma nwaanyị. Ekwukwana. Ka m si ma mma nwaanyị ka o sikwa fụ m n'anya. Ka o esikwa chọkwa ka anyị na-emekwa ife kwesịrị mma na mpi na-eme abụrụ mụ na nwoke ibe m ya John na James ya bụ ihe ife ngwali ya bụ ka nchee ya eche ahụ bụ nke mbụ na o nwere ife nji maka ya chọrọ ya wee gaa. Nke ịbụọ bụ abụ m onye na-enwe obi mmiri mgbe ahụ. Obi mmiri ahụ bụ na agwa m ife mkpa mmadụ maka ọ gwara m ya ka mkpe ya. Mkpa anụ arụ. Mkpa ka ọ bụ. Ọ gwara m ya ka mkpe ya. Mgbe eche m ya ofu abalị abụọ. Nsị mba. O nwere onye mụ na ya dị na mma anyị nchabi n'ofu ụlọ. Njekwuru ya si Amaka bịa. Otu a ka ọ na-adụ unu na nwoke gwa unu gba unu oyi. Ọ sị m kedu ihe nsị a nakwe eli abalị abụọ gara aga ka nwoke ibe m gbara m oyi na ọ na-enye m ezigbo nsogbu nke na ọ dị m ka m ekwupụghọ ya na ọ na-enye m nsogbu. Ọchịba m ọchị. Chigide m ọchị sị m na m afụgonu na ọtụtụ ihe dị n'ụwa. Nsị mba mana nke agbaghị aka na o nwere nsogbu. Ọ sị m na ife m eme bụ na m ma achọkwa ka m ga-esi nyere onye ahụ aka. Maka na mmadụ nọdebere gị ga-elotelu gị ife ị ga-achọkwa gị ga-esinyere onye ahụ aka. Wee chee enuche ha sị na okwu dịkwa na ya bụ okwu maka ka ọ gwacha m okwu ahụ na onye a chọrọ enyemaka mana ọ sị na m ga-ama ka m ga-esinyere ya aka. Agaghịzi m ebe ahụ ọzọ. Ọ na-akpọ m na fon na-ezoli ya ezo. Wee sị nke mbụ bụ na mma atapụtagoro ihe mkpu n'ọnụ. Ihe mkpu n'ọnụ bụ na achọrọ m ka m ga-esi wee mee ka egwu m gaa ka enyelu m aka. Kịta asị m ji enyelu mmadụ aka
nwesị na ihe mere na mama nchọkwa onye ga-enyere m aka n'egwu m ọzọ na ọ dị ka m ọ inyezilo ndị mmadụ aka ka m ga-enyebezi o wee dịba wee wụsa ihe niile gbasatara ịchọ ndị enyemaka bụ ndị a na-akpọ sponsọ maka na nke bụ eziokwu bụ na mgbe a ka m bịara ghọtaba na ọzọ ife a bụ ife dịzi n'ife ma ndị egwu ma ndị ejije ma ndị ọchịchị ma n'ụka ya bụ ọya ejugo ebe niile wee bido wee mebe nchọpụta emeghozi m ya n'ụdị ka m gbabazielu fe ọsọ ife m na-emezi bụ njekwa afịa njeze goteze unisex nyibezie unisex ka ọ ya bụ ịfụta m isi na mụ na gị na-eme ofu ife kama na ọ na m achọlọ gụnwa otu a ka m si nachitekwa azụ na entertainment akpọba m show ọ ka fanwa na-akpọkwa m show maka onye nke na-achọ ọ dị ka nwa agbọghọbịa nwoke na-achọ ọ ya na-achọ ka ọ na-emere ife ya eme ka ya na ya na-abịa nso so ị ga-asị bụ na nwa onye aka na-awọgharị ga-awọgharị ọ mabere ebe ọkụ ọ ya na-atụkwala ọkụ ya fa akpọbakwa m show edukwala m na-ejekwe so mbụlụ ọyịfa mgbe a ka m nọ na-achọpụta na ife a gbara aka maka na enwere ọtụtụ akụkọ ọ jikwa bụrụ mmụọ ọ jikwa bụrụ nka ọ jikwa bụrụ nka ihe a ka emegidere m wee dee akwụkwọ a edere m akwụkwọ a na 2020 mgbe bipụta ya na 2023 akwụkwọ a bụ The Theory on Soul Descensional Distortion ya bụ mgbe eme this wee bụrụ a theory that I propounded ya bụ theory wee dozie anya ife kpatalụ ya bụ ife ji wee because ife nkwuleba bụ homosexuality in persons is a mental sickness other than lifestyle. So it is a theory that proves that homosexuality is a mental sickness, not a lifestyle. Ọbụla ife ibi ndụ, ọbụla obibi ndụ, ọbụla obibi ndụ no ọya dị n'ụbụrụ. Ọya dị n'ụbụrụ ahụ bụ n'akwụkwọ a o nwee ndị amụrụ otu ahụ nwee ndị ọ bụ ndunye ka adụnyelụ ha n'ime ya bụ ihe nke bụ eziokwu bụ na ya bụ ihe dị m n'ime ọkwa m kwuru na m ga-ekwu ka o si wee dị eso m na ndị amụrụ otu ahụ na efuru nwoke ọ na-eme ka nwaanyị ọ dị ya n'ime kama na o nwere ike ọ bụrụ na ọ fụbụ onwe ya n'ogige nyelu nkwado ya bụ ihe ịpụta ọ dị ka ịfụ nwoke na-eti nwaanyị ife ọ dị ya n'ime kama na ọ na ọfụbụ onwe ya n'ogige nyelu ya nkwado tibe nwaanyị ife niile mmadụ na-eme ọ sị gị na ya nọgidekwa fụ onwe ya emebi ya ọ dị onye ahụ n'ime kama na ọ na onwebe ọnọdụ nyere ya nkwado o ji wee nye bibe ndụ ahụ dị ya n'ime ihe a ọ dị ka alụmdi na nwaanyị submission adịrọ ụmụ nwaanyị Igbo anyị n'ahụ bịakwa ọ ya mere ha pụọ London pụọ US egosi onwe fa ọ condition mere crayfish dị bend ya ịma isi na ihe onye na-eme bụ ihe dị ya n'ime tupu mmadụ emebe ihe maọbụ onye ahụ gosibe ihe ma na ihe ahụ dịbụ ya n'ime nwesị ka njụọ ọ pụta na ndị a na-eme ha na onwe ka ha si wee weta ya na ndụ ha bibu n'oge ikpeazụ ka ọ na chi nya ọ nataluchi chi mmadụ a na-anọkọta kenye ya ji ihe si abụrụ wee bịa bụ ụwa ka anyị wee malụ ọ gị kpọrọ ya ji ihe akwa omenala ka m na-eme ịma na ifefa na-achọ kemgbe ndị dibịa ibe m na-achọ kemgbe ka njili ọnụ a nji eli ede wee sị na mmekọ nwoke na nwaanyị bụ alụ maka na ife ndị na-asọ ka ndị na-eri ịkpọ ife alụ kpọdebe ya n'okirikiri ebe ị nọ akpọkwana ya alụ ebe ndị ọzọ chọrọ ya ịghọtaghị ya na ka ha na ha achọ ka anyị mee ka ọ bụrụ ihe ọchịchọ onye ọbụla iwu obodo ka iwu obodo nye ha ohere ka ha mebe ya ka o si wee sọ ha ọ bụrụ na ndị ọchịchị wee nye ya bụ nkwado emebe ka o si sọ aka ga-akpọkwa ya alụ bụ mmadụ kpọrọ ife alụ ọ bụkwa mmadụ sikwa na ife ziri ezi alụ bụ ife na-ama nkwudonwu ntaramahụhụ ya nke a na-akpọ consequences nke bụ eziokwu bụ na ọdịnala Igbo anyị na-eme anyị kwenyere na eternal life ndị ebighị ebi a bụ onye a mụtara ya mụta ihe m na-asọ onye ọbụla na-eme nwoke na nwaanyị bụ biko tụkwa nwoke ahụ ime ya mụtakwa nwa ihe ọbụla ihe na-emekwa ihe ị na-eme amaghị echikwana tụkwa ya ime
nkwanụ nwa ma memo ọ bụ na unu ama amụnwu nwa ife ọ na okwu ekwugo onwe ya mana ọ ma nsị m n'ọnụ mana ife ọ bụ na ị na-eme nwaanyị ahụ ị na-emekwa ihe tụkwa ya ime o nwere nke mfụlụ dizi ime si ọ bụkwa enyi gị nwaanyị tụrụ gị ya ọchịwa nsịkwa ya ọzọ nke a na-akwụnye n'ọkụ jiji tụrụ gị ya ọchịa ama m ife nji jụọ ya mana ebe ọ bụ na imecha atụrụ ime which means na ịma na ife ị na-eme abụrụ ka o si zie ezi ka o si m n'ọnụ pụta now o nwere ajụjụ ị jụrụ ọ bụ ndụ ebivulu na gboo ị na-anya ife nji sị gị na enwere ụdịdị n'akwụkwọ a enwe 2 causes of homosexuality in person onwe nke a kpọrọ so-distensional distortion nke a bụ nke mmadụ bubi ụwa ebubi ụwa bụ na nwoke nọrọ ụwa n'ụdị nwaanyị nwere ike ọbịa onwe ife a na-akpọ mental form and physical form aji m onwe m ama atụ asị gị na ọ dị m n'ime nwaanyị nọrọ m ụwa m wee bịa ụwa nwoke n'enu ahụ abụ m nwoke mana na mental form feminine energy m bụ ife dominate onye na-ebute uche ma na-agwa m na m bụ nwaanyị mbịaze mkpabaze agwa ya nchọbazie opposite of ihe dị m n'uche mbụrụ otu a bụ nwoke mana ọ nwaanyị bụ ihe m na-afụta onwe m ka ya nchọbazie nwoke maka na ihe ahụ dị m n'ime nchọba nwoke mana amaghọzi na enu ahụ na ọ bụghọ ka o si kwesị ịdị ya ka njisi gị na ọ dị m n'ahụ mana ka m si wee gbochie ya ka si gbochie ya bụ na o nwego ife akụzielu m na ntonite m maka na nwatakịrị ọbụla a mụrụ tupu ụwa gara aga ga-ebido pụtaba ife o nwere ife ịma n'ụwa nke ịpụta nọ a na-agazi ọ na-anachite so tupu ọ na-anachite kedu ife ke ntọala atọgolo iji wee na-eto anyị ma na omeji bụ eriri mana ome niile na-eto ka ukwu osisi o tobezie ewee malụ mana na o nwere ntọala a na-atọrọ omeji na ọ na-apụta itinyere ya osisi ọ ga-abụ ọ na-eto osori ya wee na-eme gịnị na-aga ya bụ ntọala ahụ bụ ife nji wee mee gịnị too mgbe ya bụ ndụ gara aga bịawaziri ibido wee nyebe m nsogbu o nwegolo ntọala ebe m gbadoro ụkwụ ọ ya mere abịa sị gị what is your sexual orientation it may be in me but I have a diverse orientation about sexuality ọ mkpa ọ dị na anyị nwa bụ ndị nkụzi ga-ebido n'ụmụaka wee sịfa nka wee blame nọọ schools na-ada akụzi sex education n'oge bụ ife na-ebute ife a ịghọtago maka na ọ bụrụ na ibidoho n'oge wee gwa nwatakịrị na ada edosela ewu ji ya bụ na o nwere ndị ọ na-adị n'ahụ bụkwa ọ bụrụ na nwaanyị n'ọlụ ha ụwa abụrụ nwoke ọ bụkwa na nwoke n'ọlụ ha abụrụ nwaanyị ịghọtago ọ ihe dị otu ahụ mana ya bụrụ ya bụ na iwu bụ na ị ga-ebi ndụ ahụ dịka inwere ya bụ ike ikwu ihe ị chọrọ ime n'ụwa nke ịbịa ọ bụrụ maka ihe mebu na nke ịbịara abịa. Thank you so much for your response, Nwokoma. You've really given us like an answer, like ihe ikwu amụtago m ọtụtụ ihe nya and people out there they are learning because this is one of its kind. We've not heard it in centuries and like I don't think onwe going puta wee kwuo ka isi wee kwuo. So this is just me telling you thank you. Okay, my question again is dịka a custodian onye na-ekpelu like alụsị ka ihe melụ ọ dị gị ka nsọ anị ọ bụ ihe ọ bụla etigbube ndị na-eme ha maka na it is assumed to be a taboo obviously. So why do you think the ani has not actually come for these people ka asị na okay eliminate go down and then they are no more? Ajụjụ ga ọkwa ịmala ugboro one ọ na-abụ onye nọ n'ọchịchị ndị a na-achị a na-asị onye anwụọ mgbe ụfọdụ onye ahụ ama anwụ dịkarịkwa ọchịcha rituo nke bụ eziokwu bụ na onye ọbụla mere ihe ọ bụrụ na ọnwụ bụ ụgwọ ya enyelu akwadoro ihe onye ahụ na-eme asị gị na onye akpara alụ a na-etigbuo ya anịnyere onye ahụ aka ka ndị ọzọ mekwa gịnị kpakwa alụ ahụ nke bụ eziokwu bụ na
onye ọbụla ga-anwụ anwụ. Kedu ihe ị ga-eji wee sị na mmadụ mkpaalụ ọnwụọ na ya bụ ezigbo ụgwọ wara onye ọbụla ga-akwụ ya bụ ụgwọ? Ama m dibịa one chụgola aja ka m nwụọ maka na asị na nna eme nwoke na nwoke. Mana ofu ife dola anya bụ m nọgide njụọ fasifa ọ na alụsị adịlọzi ile. Alụsị bụ mmadụ ikele ya. Onwela alụsị dị n'ala Igbo na-dị against nwoke na nwoke ma nwaanyị na nwaanyị. Aja anyị ha na-asịkwanụ na nwoke na nwoke ma nwaanyị na nwaanyị mee otigbuo ha ada eme otu ahụ maka na ife a bụ ọya. Aja na ogbugo ndị akịrịta aja na ogbugo ndị bụ obiri na aja ọcha. Ifugi ihe mere aja anyị na-ama ndị tigbu ha. Ihe ọha mere nji wee sị isi tata ga-echi gọba alụsị tigbuo ndị mere nwoke na nwoke. Ihe da na-achị azụ jee kwuru nwa gị nwaanyị ma nwa gị nwoke bido na ntakịrị gbazibele ya nọ njefi ụzọ ka ọ bụ. Ị na-anụ ya? Ọ njefi ụzọ ọya bụ ife afọ tụrụ fa. Ụfọdụ bụ ọya ha bụ ya bịa ụwa. Ụfọdụ pụtazila ụwa wee bute ya bụ ọya. Ọya nwere ndị kama aja anyị ga-egbufe aja na-eweta ndị dị ka m ka anyị jenyelu ha aka. Dibia anyị mụ na onye mụ na ya nọ tata bụ onye ozizi. Like amara m na anụkwa bụ I am learning a lot. More than enough. Like I'm already come and see where cover, but I really want to really thank you because you're a man of wisdom. Like I want to be anybody put away tia cannot be where see nekwe ko ese. We just want to say thank you. Kedu ihe nwere ike ịgwa ndị ntorobịa na-eto now not into this na-eme mana like ihe nwere ike ịgwa ha? Nke bụ eziokwu bụ na mmiri a si n'isi wee gbarụrụ. Onye ewe n'iwe ka m mgbapụ ya ọsọ. Mmiri a si n'isi gbalụọ. Enwere seminari abịarụ na be m abalị oke izu gara aga. Anyị abataghị izu ọzọ. Nsi abiko seminari a na ọrụ unu na-ebutela anyị ọrụ karịrị. Unu hapụrụ ife unu ga-eme n'ụka na-ekwu prosperity. Na ejere gwọbụ oke ite bụ na o nwere ndị unu gwara na Jizọs na-eme mmadụ ọgaranya. Jizọs emeghozi ya ha bịazie n'ọdịnala ndị Nollywood agwa na onye gwọ ọgwụ o nweta ego ha eburu the mentality bịa ọdịnala chere na ịbịa ọdịnala ịkpata ego. Si biko si na chi n'azụ n'ụlọ ụka jee chenje ya bụ sermon. Wee gwakwa ha ọzọ si ya na ndị niile na-abịakwutekwa anyị bụ ndị na-eme nwoke na nwoke na nwaanyị butere na convent and seminary school. Yes. And mostly same sex is a psychological problem. Ịghọtago? So, msi ha nachukwa na azụ biko jenu correct ba na ife a. So, ajụjụ jụrụ ife m na-agwa ndị ndu anyị ma ndị nne ma nna ma ndị isi ụka ma ndị isi ọdịnala ma ndị ọchịchị ife abụọ ya karịrị COVID. Ife abụọ ya karịrị Ebola na ọ dị egbu ngwa ngwa abụrụ na ọ dị egbu maka na ama m n'ibi ọtụtụ nna agwabago ụmụfa jee n'ọdị ha makwanụ na nwa fa chọrọ ịnụ dị na ọ chọrọ ịnụ nwaanyị ibi ya. Ọ bụla alụ ka ọ bụla ife anya mmiri na ị na-eche ọmụgwọ ọ bụrụ na nwa ga-agatege aka ya bụ na ọ bụrụ na anyị bido kịta wee kwube ka o si kwesị ịdị onye ọbụla amalụ gị asị ọmala asụ ya sụọ n'odo ọma ha asụ ya sụọ n'ana atapigo okwu a niile ọnụ ka o sizie m n'ọnụ. Ọmasị gị n'ọnụ pụta nwoke ọma eziokwu. Ndị na-ege ntị unu anụ gị ya n'ọnụ onye ozizi ọ bụkwanụ na nchi isonyere ya enwekwalụ igwe ebe unu ga-eje wee sonyere ya. Ọ bụ na ị nwere mkpa dị otu a maọbụ enwere mkpa dị iche iche nke ị nwere bụ nke na nya na-eri gị nri na anụ arụ na ịmara ka ị ga-esi wee kwupụta unu anụ gị ya na ọ si bịakwute ya na ọ ga-ama ka ọ ga-esi wee gbazie elu gị. O dekwere ọtụtụ akwụkwọ dị iche iche nke ị nwere ike egwu ịmarụ ụzọ ị ga-esi wee megide nya bụ ihe ka ị hapụ ịnọ na mmiri ka ncha wee baa gị anya. Daalụ nwoke ọma. Daalụ isonyere anyị. Daalụ. Ebe a ka anyị ga-apịachi n'ụbọchị nke tata. Chetakwanụ na agbata obi onye bụ nwanne ya. Onye anyị na ya nọ tata bụkwa onye ozizi. Malụkwanụ unu anụgo ụfọdụ ihe o kwuru onye mara asụ ya sụọ n'ikwe ma ị mara asụ sụjizie ọkpa gị ka emesịanụ.